ndị be anyị bịakwanụ na-ejidegokwa na ogbu aṅụ ọbara, bịakwanụ na-ejidegokwa na onye na-enyi mmadụ na ndụ, bịakwanụ na-ejidegokwa na ogbu onye mgbe ndụ na-atọ ya ụtọ. Aka na-abaghogokwa ya otu aka ka nya bụ Ezeka Udene kwuo mmụọ chibere ya ọzọ. Nekwana ya ka ọ daa anya ka onye alahụbeghị ụra sinsi eji wee na-achọgharị ya. Nekwa na akwa oyi ka o wee narie na-akọwakwo na ọ na bọda ka ejiderie, mana edezikwa na bọda ebe nke ejiderie ka amarụ n'ebe ọ chọrọ ịnarị. Ebee ka ọ dị unu ka ọ na-eje olukwa obodo nwa ka o bidokwa ebe ọ kwụsị wee na-egbusisikwa ndị mmadụ. Ọ bụrụ na ị nọ n'ihu akwụkwọ sinsi this week na nwoke anụnwa na-azụ azụ wee na-afịa afịọ na ife anụnwa na-eme n'Enugu steeti na Ezeagụ, na nwoke unu na-afụ ebe a bụ dibịa kara aka, ajọ dibịa si n'obodo anyị ezuru ya ike, dibịa na-atọkọsị ndị mmadụ ma na-enyikwanụ fa na ndụ. Na nke a bụkwa na ọ hakwa egbu wee na-enyi n'okwu onye o jidere, o kechie ya aka wee tụwa ihe n'ime onunu. Ịnọrụzie ebe ahụ ibegide akwa, itigide mkpu, okpu ofifi gbagide hit megide iwee nọrụzie ebe ahụ wee kubie wee nwụọ. Nọọ ife dibịa anụnwa unu fụrụ ebe a ji wee mere aka ọrụ nke bụzi nọọ nwatakịrị dị 13 years bụ ife lapụtara ya. O jezi kafa gbukwa wee tụwa nwatakịrị n'onunu na ndụ, nke bụ na ya bụ nwatakịrị na-ebezi akwa. Ndị VG wee bịa kpụpụta ya bụ nwatakịrị. Nwoke ahụ fụrụ ebe a wee manye isi n'ọfịa sinsi ahụ, nke bụ na-ejidere ndị otu ya mmadụ na-abụ wee jụọ fa na fa kedu ka fa si eje ana. Ụfọdụ n'ime fa sị na fa ya ekwu na fa agbarụ ndụ na ọ na-abụ onye bata na ya bụ otu na-aya agbaghị ndụ na ihe emekata n'ụwa ga wee kwuo ife ifụrụ ebe ahụ. Ịnọlugodu na ya bụ otu ma o mesịa pụọ na ihe ekwu, nke bụ na ofu onye n'ime fa bụ ife kwuru mana onye nke ọzọ ekweghịkwanụ wee na-ekwu. Andị na mmadụ na-abụ nke ahụ ejide n'ọdụkwa kafa nọ na kọstọdị ndị uwe ojii, nke bụ na ichie anụnwa unu na-afụ ebe a na oriri mgbamgba ọsọ mgbe ahụ ya bụ ife mere. Ọbụọkwa na omisiri emisi, ọbụọkwa na o tiri aka na ana ma o tie aka n'elu wee fuo. Na nke a n'ọkwa ọkpị ya na-abụ ka o ji wee narie wee rie mgbamgba ọsọ, nke bụ na ọ na-agbanya bụ ọsọ. O cheta ada ezinụlọ ya, o cheta ada okwu agwụ ya, o cheta ada arụsị ya. Maka a na-akọwa na mbọsị agha ife anụnwa mere, maka oso ndị VG wee na-eche nche mbọsị agha ife anụnwa mere, o wee si ebe ahụ wee narie na afọrọzikwa ya na ebe a na-ekwu ejidere ya kịta anụnwa bụ na bọda ọ chọrọ ịgbafere aka na-abụ wee goo ya otu aka. Nke bụ na ụfọdụ ndị mmadụ nọ na kọmentị wee na-asị o na ọ ka dị ndụ, na si kedu ife eji wee ka hapụ ya o wee kada anya ka onye ṅụrụ igbo, na si gbuo ya ozugbo na onye ekwesị ọdịrị ka akpọrọ ya akpọjee n'ụlọ ikpe maọbụ kpọrọ ya akpọjee na nke ndị uwe ojii, na onye anụnwa kwesịrị ejide ya ka egbuo ya ka eme ya ife ọ na-eme ndị mmadụ. Ebe ụfọdụ sịkwa anụ mba na ọ bụghị ka a ga-esi wee gbuo ya, na ka esi wee kwesị igbu onye abụ na ọkwa unu ma ntu anụnwa na-abịa egbuo anụ egbuo efi atụọ ya akpụkpọ, na ntu anụnwa ka ekwesị isi wee tụọ onye akpụkpọ na ndụ, na aya egbukwa ya egbu wee tụ ya akpụkpọ anụnwa. Ebe ụfọdụ nọ wee sị mba na ọ bụlọkwa ka o ya esi wee nwụ, na ntu o kwesịrị isi wee nwụọ bụ egbuo ana enyie ya ọfọsi isi ya. Ebe ụfọdụ sịrị mba na si gbuo ya ka o si wee na-egbu ndị ọzọ, na ifuru onunu ahụ o ji ekpochi ndị mmadụ na eburu ya sikwawu ihe n'ime onunu ahụ, ahapụ ya ebe ahụ ọ nọ ife dịka 2 days ma 3 days si agụpụtakwa ya, ahapụ ya okuru obere ume akwawikwa ya ọzọ. Nọ ntu a ka a ga-esi wee megide ya ọntil n'ọnwa ka ife o ji ataghere mmadụ ka e were ya wee tụnyere ya ka ọ fụ ka ọ na-adụ. Nekwanụ ya na nwunye ya ebe anụnwa, nekwanụ ya na ezinụlọ ya, nekwa na akwa ndị amoosu ọ na-eyi, akwa ndị ogbu onwe ọbara ya anụnwa, nekwanụ ya ka o yi ebe anụnwa wee na-awa ji. Ichie alụlụ ana, ichie ekwensu, ichie si n'obodo anyị aṅụ mmiri tọwa iko. Unu makwa na ndị dibịa ndị obodo fa melụ ngagharị iwe wee sị na fa amaghị onye ya bụ ichie bụ, na fa nọ na grupu kama na ichie anụnwa na afa ya adịghị na grupu fa. Ndị mmadụ wee sị kedu ụdị akụkọ dị ife a, na mgbe anụnwa enyere ya awọdụ kedu ka esi wee nyezie anya bụ ife, ọ na ndị obodo fa amaghị, ọ na-abụ onye esoghị na ka obodo fa si wee na-eme mitin ndị dibịa na ndị anya nzu, kedu ka a ga-esi wee nyezie anya bụ awọdụ. N'ọkwa ife ndị mmadụ jụrụ na kọmentị ka m wetara unu, mwesịkwa ka m bịa kọọrọ unu na ya bụ ichie na-agba ọsọ na aka na-abaghịkwa anụ ya otu aka, maka ndị na-achọ ka fa ṅomirie mgbe anụnwa ọ na-efe ego, mgbe anụnwa ọ na-eyi ka dangwuru ji, mgbe anụnwa ọ na-eyi ka akpa ngwọ na-efenye ego enu. Ama na ụfọdụ ya nọ na-asị ka mgbe ọ ya abụ nke fa na ka dibịa si efe ego, fa nwa nwere shọpụ na fa enweghị ụdị ego anụnwa na ọdụfa ka ọfa bụrụ ya. Ama nna kịta anụnwa ka dị unu ka unu bụrụ onye anụnwa, o nwere onye n'ime unu dị unu ka ọnya bụrụ ya. Na aka na-abaghịkwa anụ ya otu aka mgbe onye unu na-afụ ebe a na ọnọzikwa na kọstọdị ndị uwe ojii na obere oge kịta anụnwa na-aya agba ya ajụjụ ọnụ ewee wepụtaziela anyị ya n'ihu akwụkwọ
ka anyị nụnụ ife ọ kọrụnụ, ka anyị nụnụ ka o si egbu, ka anyị nụnụ ka fa si atọta, ka anyị nụ ka fa si wee nọdụ n'otu nzuzo, ka anyị nụkwanụ ka esi abata na ya bụ otu nzuzo na ka esikwanụ wee na-apụ, ka ọ bịa nụkọọla anyị ka esi atọtarị ya ndị mmadụ, maka na nwoke nke a ga-ejide na-akọwa na ọ na-abụ onye ọbụla ọ tọtarị ya amanosi na ọ na-enye ya 500,000 ka osi na 200,000 naira ka nwoke a bịa nụkọọla anyị ndị agha a na-atọta na ọgwụ ego ka o ji fe agwọ wee na-enyefe ego, ka ọ na-ele anụ ahụ fele wee na-enye ndị na-atọtarị ya ndị mmadụ ego, ka ọ na-abụ na oji ndị a na-atọtarị ya wee na-esiri ndị mmadụ oke ite, ike ndị esiri oke ite wetazie ego o were nye ndị na-atọtarị ya mmadụ ka ọ na-abụ na ọsọsọ inyifa na ndụ ka eji atọtarị ya afa bụ ndị mmadụ. Ọkwa ife ọ ya akọwala anyị ama na ọ nọ na nke ndị uwe ojii kịta ya ife anyị akụ ya bụ sepuretela mande abido sheka dandusa danduka gọvanọ Enugu steeti ọ na-amụrịkwanụ mbanụ ọ ya amụrịdo na nke ikpeazụ a. Ụfọdụ na-ekwukwo na ndị klọb ya niile ahụ na si ji ejide fa ncha niile n'otu afọ kwọna une alfa ha efe n'ego enu, une alfa ha wee yile akwa anụnwa dịka akwa ndị amoosu na si kpụkọrọ fa ncha niile otu afọ kwọna, mana ọdụnụ ka ndị agha ka n'obodo fa ndị agha anarikwana kama ya fa anakwuru ndị Fulani si na ọkalụfa mma na fa anọdebere ndị Fulani dan na fa aka nọ n'obodo fa ọsọ ga-eme ugbu a onye ọbụla anarisikwana. Ma na-asịkwa nka njụa nke anụnwa anya ya dị etu anụnwa ọ bụ na ọ lahụbeghị ụla si nsi anụnwa ọ nọ n'ọzọ ka ọkịta ndị uwe ojii jidere ya ka ụla tụbaziri ya, echekwala na oyi emisi wee jebezi obodo oyibo ama nnọọ ka ya eji ọkpa ya na-abụ wee chọwa bọdụ ya akros okotorigba